Ngozi. Aha bekee m kwa Rosemary. Aha eji m akwado di m Agbalaka. Mana echiri m echichi a na-akpọ m Ivenkili. Ada Ivenkili ahụ bụ aha nnaza Ngozi Ivenkili Agbalaka. Abụ m onye Idatọ. Ana-alụ m na Aguleri, Anambra Steeti. Aha ejije ha bụ Akwara. Ọ ha iji wee mara ya. Adọkwa na aha nwa m. Ọmụnwa bụ grandmother. Aha m na ihe ejije a bụ Akwara. Ịma na na-ekwu okwu akwara bụ ihe siri ike, anaghị adị mfe ka dịka itipịa akwara. Inekwa anya bụ akwara na ihe ejije, akwara bụ onye na-eme ihe siri ike, ọ na-eme ihe ịtụnanya. Akwara wụ onye nụrụ ọtụtụ nwaanyị, ọ lụrụ ụmụ nwaanyị 5. Ọnụọke mbụ, ọnụọke abụ. Mana ihe kpatara akwara ji wee nụba nwaanyị otu abụghị na akwara na ọ masịrị ya ka ọ nụba nwaanyị n'ihi na ịlụ nwaanyị na-agụ ya. O nwere ihe asị na o nwere ihe mere ede ji wee bee nwee. Aha m bụ Adonu nwanyị Chioma Mbeze. Abụ m onye Anambra n'ihe ala local gọọmenti. Ihe m mere na fima bụ ịkpa ndị mmadụ obi aṅụrị, igosikwanụ ndị mmadụ ihe dị mma na ọ bụrụ ịbịa ịfụchakwa na anụ duo na nwaanyị n'ezinụlọ, ijekwa bụrụ onwe gị tikawai. Onye ka nọ n'iru ebe a na-abụ nwa Maazị ka a na-akpọ Dominic Chikadibia ụzọ karịa onye ụlọ asọ. Ebe na ndịda Igbo m si pụta, mụnwa bụ nwa afọ Ikranz Obo nke dị na mpaghara Imo Steeti, Nigeria. Dịka ihe ejije a anyị mere ugbu a na-emesibe, mụnwa bụ onye a na-akpọ Ibeka. Ibeka bụ ezigbo tọọyị Akwara, bụ onye nke lụrụ ọtụtụ nwaanyị. Mụ na ya bụ nye m na-egosi na ihe onyonyo anyị na-emebu. Mụnwa bụ Ibeka enwere m nwaanyị aṅụrụma, igosi na ndụ ọjọọ mmadụ na-ebi enweghị uru ọbara. Ndewonu, amụbụ Ambassador Chinyere Ogbonna. Abụ m onye Amanatọ nọ n'Idatọ South Local Government nọ n'Imo Steeti. N'ejije anyị na-eme, aha m na-aza bụ Obi di ya. Ya bụ isi nwunye Akwara Oyewu. Ihe na-emekwado na n'ejije a bụ ọtụtụ ihe dị iche iche m na-eme n'ezinụlọ iji gbasaa ọgwụkwa n'otu m dị, mana ọ na-akọwapụta ihe dị na ya. N'eziokwu ọrụ ejije ama mgbe o ji adị mfe, mana ọ itinye obi gị na ya kwenye na ị ga-eme gị nweta. Wele aha m bụ Director Uche Simon Alaneme, nke a na-akpọ Creative Master or Addictive Master. Abụ m onye Imo Steeti, Idatọ precisely. Ofu ihe siri ike na mahụ ute n'ọlụ a bụ echekwa mmadụ, echekwa ndị na-eto eto. Nke ọzọ, ịsụ Igbo na-ara ndị be anyị ahụ ugbu a. O so na ihe nrama ahụ, o sokwara ihe mere na ọ bụ na English movie, ọ na-agaziri were, ọ na-aga kpekpekpe a na-asụ ka ndị ihe ma nke ọwa Igbo onye na-asụ eme ọnụ ka ọtako, sorry, eme ọnụ ka ife dị ya. Ya na-eme anyị gịnị, ya na-eme gịnị, mana nsogbu adịghị. Ọ bịa ka ji ime ka anyị na-eme ya bụgo ka anyị na-akụda asụ Igbo nke ọma. Afọ m bụ Lillian Stevens. Tupu m anọ dị afọ m bụ Chidimma Ariwodo. Mana ka m nụzidi na-azazi Lillian Stevens because Stevens wa aha dị m. Afọ m zara wa Adaku. Adaku bụ ofu nwaanyị Akwara.
Adaku abụrụ onye nsogbu mana ịchọla ya ọ ga-eme gị shọ na ya onyegwe gị chọrọkwa gị nyekwa gị ife chọrọ so ịchọ ya okwu ọ chọwala gị okwu mana ọ bụrụ onye esemokwu Afam bụ Nwada Amarachi Honeybell Nwogbo. Abụ m onye Abia State, Isiala Ngwa North, Mbausi, nke nọ n'Isiala Ngwa North. N'ejije anyị na-eme, afam na-aza bụ Perpetua. Perpetua bụ nwa nwunye akwara nke mbụ. Mana Perpetua anaghị anụ, ọ na-ege ntị. N'ezie ana m ekene unu onye na-asị unu kilibenu Isimbido TV daalụ na-ekirikwe Isimbido television. Unu biko na-ekiri Isimbido TV because all that Isimbido TV ka ọ na-akpọtụ. Biko unu tinye n'uchu na-ekiri na Isimbido television maka na ọ bụ ya wee ebe anọ ọ bụ ya bụ ebe ihe ọma dị iche iche si abịaru na amasị unu udo ga-adịrị unu. Ọhaneze ndị Igbo onye ọbụla na-ebe ọ na-anọ masị unu elekwala anya ebe ọzọ karịa gịnị Isimbido TV ọ nọ na nta akụkọ dị iche na-ekiri na gịnị Isimbido TV ebe ihe niile na-eme ọ ga-adịrị unu na mma. Isimbido